Ịbọlachi nwanne m nwoke mada bifo m Ịbọlachi ebido ha ọbụla m ga-ajụ gị asị na m ajụọ gị aha gị na ebe ishikwanụ ekele ga ndị egbu bụ otu ma na abroad ụbọchị taa. aha m wụ MC Ụwadobie ka ọnụ na-ekwuru ndị egbu chọọ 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 ọkwanụ nwafọ egbu ome ndị nwuchi ọkpa mmiri ndị ejeje aba mba ụzọ iche niile ahụ m onye oheke makọla m ahụ m makpadike ndị ejeje mba alụ ọga ayọ he m kpụbịa nga taa wụ ihe obiọma hụ ụtọ asị ebe hụ ụtọ nọ anyị isi ji anọ nga ahụ bụta ya gbaa ya fụọ gị ya akpụọ gị anyị mkpụbịa nga ahụ mejie egbu ndị kpọghara m isi ụtụtụ gị lee ihe isi okoroko ụtụtụ dị mkpa eji akpa nwaanyị ya achịchị ịwala ọha nji bịa ngugbochi ihe mejie egbu mega amasịla m ma abịa ba hụkwala ihe mejie egbu mega nwanne m nwoke ụbakwala gị mmadụ ọkwa na ndị egbu na ndị meshi egbu 8th grade bụ otu ma na abroad mma ma achịkwanụ m ajụọ ihe gbasara ihe renovation project how long na ka ndị meshi egbu kikiri ya off o ruola abalị ole o ruola ọnwa ole o rukwa n'afọ ole oge na-adịghị anya ogbupụ oge laida o tekibi ụbọchị ole na ole ka m karịala nkwụsị onye eze bịara ba mee ya opening shingwangba ebe nnochi na-agbakọla aka kpenu nwa jukwu ọwụ ya kpe nwa ji ụkwụ nwanne m nwoke ebe nna agbakọla aka shingba anụ ga-emejila anyị skuul ya gọ nwa fọ ndụ na fọ akụ na ụba shinwo ọkpọ ọrịla nwụ mma eshe eke eshe ori eshe mkpọ eshe afọ shi ọ ga na-agajila nwụọ so ụmụ egbu agbakọkwa n'aka ụmụ egbu nụkwa na owere n'ụzọ ije ekelela m nnọ anụ wome nwanne ihe ere gala nnọ mma ma ekelekwana ndị ke na ụyọ doziga ha edoziga ndị ka ụzọ ije ha edozie shima ọ ga na-arịla nnọ mma wara so ọkwa shishi chineke domama nwụ ndụ onye ahụ kpara ụmụ mejie egbu ya domama nwụ ndụ ya na-agala nwụ nke ọma mejie egbu nnụ nwa aka ya wụ na onye sụmachara onye sụmachara onye akpọkwala onye ibe sụma onye rima onye emekwala ibe ya ụrọ bikọs ha mere nwa emega onwe nwụrụ nwa mejiri ha emeji achịkwana ihe mejiri emeji eji akwa ya nwa mma mana ekelela gị ụwa rụbakwala gị mma were rụbakwala ndị egbu mma na eze egbu ya wụ no His Royal Majesty or His Royal Highness eze Michel Egbukole ọ chọrọ mma ụwa rụbala gị mma ekelekwana gị nwanne anyị nwoke MC Ụwade ya gajiela gị ụwa rụbakwala gị mma na ndị jikwa nna gị oji achị hụ ga na-eje eje hụ ga na-aba mejie egbu ihe a na-akọkwala m amio mgbe n'ụlọ anyị ekelela biko ekele tu onye eze Mich Egbukole ọ chọrọ mma the 6th ekelela gị achị ekele onye eze okele mụrụ anọ gburu anọ onye eze cheka meka bika ocheka ekelela gị ma ekelekwa ọnụ ugbu anyị ọpara ji oso ama onye eze ashima ọ ga na-arịala gị mma ebe ọbụla etile aka ma ekelekwa chairman ndị mejie egbu kelekwa vice chairman ndị mejie egbu kelekwa sekretarị ndị mejie egbu ọ ga na-arịala nụ ebe nnu nwere obi shi skuulu hụ ihe ma ha dakwala ozugbo mgbe niile jechara nga ozugbo mgbe niile shi nga ma ndị ka eji mara ala bekee nga ka nwochi furu ọ nga ka akụnụba nwochi bido ebe mgbe echiela chele ha anyị ga-eme n'ụmụ aka egbu ụmụ anyị mgbe nwo mee na anyị skuulu anyị achị ọ ga na-arịla nwa mma eshe eke eshe afọ eshe mkpọ eshe ori mmụba plus mmụba ọnwụ enwe ike ahụ nwe nwe ike ahụ ọnwụ onye chụma nwe ya nọ nwa azụ ya nọ n'enwe ihu nwa nọ na ya azụ achị ma ọ ga-agọzila gị nwanne nwoke Chineke gozie gị n'aha Jizọs ime na ada ụwa rụbakwala gị ma kpa aha gị jụrụ ụwa dị ya rịma ọ gbakwasịrị